na-agụ adịghị ebulu ụtara si azị gbaa akpịrị ya onye agụụ na-agụ adịghị ebulu ụtara n'aka bịa si azị gbaa akpịrị m azị bụ ụchụ agụụ na-agụ ya bịa bute ụtara n'aka budo ofe bịa sị achọrọ m ka akpịrị m mebie achọrọ m ka ihe too m n'akpịrị ebe agụụ na-agụ ya o bulu ụtara bulukwa ofe ihe ọzọ ga-emezi na agụụ ga-akwụsị bụ na akpịrị ahụ ga-ekwe ka ụtara gafee ọ bụrụ na ihe bewa afọ n'okpuru wee si ya tie ụtara ọ ga-agarịrị na akpịrị maka ifie onye inu asị na onye agụụ na-agụ ada eburucha ụtara n'aka bịa sị azị gbaa akpịrị m ọ bụrụ ụtara n'aka budo ofe ọ na-asị akpịrị m osulu ono mgbe turukwa onukwa mgbe maka ife na akpịrị ya dị mma akpịrị na ụtara bụ nwanne onye ma eji wee sị